Ụmụnne m, akụkọ anyị chọrọ ịkọ kịta dị egwu. Ọkwa ifulu ife a na-akpọ poligami. In fact, ọ dụrọ mma at all. Sọsọ ndị na-ebenefit na poligami bụ onye? Nwoke. So nwoke na-anụ nwaanyị ịtọ, nwaanyị ịnọ, yanwa bụ onye na-ebenefit. Ndị ọzọ niile bụ gịnị ka a nọ na ya? Agha. Geenụ ntị, a na-amụta ụfọdụ ka e wee chụọ àjà. Chukwu meere anyị ebere, honestly. Ọ bụrụ na ikwelu poligami at your own risk, ife ifuru iwelu, ike gwụrụ. Biko, o nwere nsogbu m nwere, adịgo m tired of my life right now. Amaghịzi m ihe ga-eme. In fact, hope adọrọzi na ndụ m, maka na ndụ m ghasara aghasa pịta n'ụwa. Biko, achọrọ m ka unu a na-ekwu ka ịkwagode ya ndụ m, like ka ị gwara m ya ndị mmadụ ka m mara the solution of my life now, because now I am tired. Abụ m my dad nọrọ ụmụ nwaanyị nọ, and my mom bụ onye nke ịtọ n'ime ụmụ nwaanyị ahụ. So wee ebe 2011, before my dad enwuo, o wee one of his friend, ọ sị na ya na ya dị na mma. So n'ọchọzi ka nwa ya lụọ the man, ka friendship ya na ya ghara ịkọ ọtọ. So my dad wee lechaa anya onye ọ ga-eme, ọ sị na ọmụwa mgbe ahụ ka dị obere. I think anọ m ebe JS3 that time. Along the line ka ihe a na-eme, and ụmụnne m anyị ka dịcha obere mgbe ahụ. So my dad na-aṅụzi mmanya in the absence of me. Like ọ nakọta ọkpọzie the man ọbịa na be anyị, the man eburu mmanya bịa, mụ echezi na anyị ncha niile echezi na onwe any other thing ha na-eburu mmanya abịa for. And my dad mụchara ọ mụchara ọtụtụ ụmụ nwaanyị. My dad na-eche anya ọ bụrụ mụnwa cause na m ga-anụ the man. Ọ gwakwana gwara m no by fire, by force, by fire, whether I like it or not. Mgbe ahụ ka dị register. So along the line, aka na-ekwu ya before m ihe na-eme, the man ọbịa chata next week ọbịa, next month ọbịa, ya na my dad na-aṅụkọ mmanya na-ekwu ọgọ. Ọ nakọtazie ụmụ nwaanyị nke my dad na-ajụzi kedu onye eji maka ya na-ebute mmanya ọsụsọ na ọmụnwa. Anyị mara ihe dị na polygamous family, o buru ibu. Ọ bụrụ ihe a ka m ga-akọ mana mmadụ na-afụshi gị na polygamous family. So along the line, mụ asịzie na m agaghị anụ onye afọ da ọbụgodo na onye a na-ekwupụ ya bụ mmadụ no, like onye na like onye a na-agba amụtacha nwa. E nwere ndị nke ga-ana n'iyi, a na-achọzi ka anụtara onye a nwaanyị kwa ala bụ na onye a nara n'iyi. No, dịka mmadụ my dad si ka nje nọ. Ọ bụkwa na ndị ime, ọ bụkwa na o nwere any reason. My dad si na ọ chọrọ ka the friendship of ya na nwoke a called Angel ọ bụrụzi nwa ka ọ si ka nje nọ ibesa. So ekwugidekwara ihe ekwugide ya, nwa si na mama anụ ya, ọ sị na ọ bụrụ na ndị ndụ nwụrụ anwụ bụ ebe a ka m ga-anụ. So aka na-ekwu ihe along the line, my dad bịa nwụọ. Ka my dad nwụọ, ụmụnna my dad wote ụmụnne m nke ọzọ bịa tekise ya over, si na na asị na my dad si n'ebe ahụ ka m ga-anụ, na for that reason na ebe my dad si na m ga-anụ ka m ga-anụ. Ya bụ mụ asị mba na adịghị ebezi una na Peter dị afọsizi mmadụ afọs ka o jee n'onye a sị na ọ laikụrụ. Mụ na amasị mba ma ndị my step brother si n'ebe ahụ ka m ga-anụ riri to the extent ha dịka owizu ha kpara akpa. Agasị na a na-arụ ọrụ ebe my dad si na ọ bụ na m anara ebe ahụ na m ga-anwụ, nne m ga-anwụ, ụmụnne m niile ga-anwụ. For that reason ha achọrọ ime ebere ọzọ ka ọ kwagode na nke my dad mere eme. Ma ụmụnne m ha ncha nne ka mba ndị nke ọzọ tọchara ha nwere iwu ọdọ n'okwu, mana ihe nwere onye ga-ekwuru anyị. My first and second senior brother, my senior brother ya na onye nke na-eso ya n'azụ nwụkwara before my dad nwụọ. So anyị nwa ga-adịzi tenda, ọhụrụ ezi onye na-ekwuchitere anyị ọnụ. Aka na-ekwe my step brothers with ụmụnna my dad si n'ebe a ka m ga-ana to the extent e were m tede m na machine jee tese n'ibe nwoke ahụ. Anyị rute n'ibe nwoke nwanne, ọ bụrụ na onye a na-ekwu okwu ya nwoke nwanne a sị na nwa be nwoke enyi my dad na-ekwu okwu ya a nọrọ ya ekedie na machine wee bulie by force wee bujebe nwoke afọ. Ọ mebụlụ na ụlọ anụsịrị ife okwulu ọfụma like iwu na ọ ga-anụ ya, o wee lụ ebe afọ bụ na dịba a na-anọrị ahụ na-egekwanụ ntị kunu n'ife melụnụ.
So abuna the man with the boy and the kuku zuru ori jeresi ya ndị na-eri nri afịa ndị polisi bịa jide ya etinye ya na prison. Ọ bụrụ na the guy ya na-ekwu ga-anụ ya na o zuru oshi egwu, onye nwe egwu wee kpọrọ ya polisi wee kpọrọ ya wee dobie na prison ewee bịa kpụrụ ya dobie na prison, onye ga-anụ ya wụ ka a na-ekwu maka onye ekeli agbụ na meshin wee bụrụ wee chee ife ji ụmụ nwaanyị eme. Onye ahụ ka sị ka nje nọ nwasị mba na mama na onye ahụ ekwugidekwara ihe obere oge like this na ma nwa so aka na-ekwu ihe a nwa abịa kwụsịzi skuul ada mkpapụzi na ya asị na ọ bụrụ na m anarụ ebe ahụ asị ka nọ na amabatazi na be nna m. So ọ bụrụzi na outside ka m na hangizi out ọnọkọta nje na be nwanne m mama jee nọrọ ọnọkọta nachitekwazi ọnọkọta ha na-achụ m everywhere to the extent ajicha n'ọgụ aka na-eme ihe along the line ụmụ na m ha ncha niile si na n'ebe nna m si na nganọ ka nganọ oke mụ asịzi instead of mụa. This girl gbapụ n'ụlọ like achụpụ ya n'ụlọ na-agbagharị ụmụnna niile kpee alụ si n'iwu na-ebe papa ya kwuru ka ọ ga-anụ n'enu kịta. This is 2025. Ka m na hangizi out ọnọkọta nje na be nwanne m mama jee nọrọ ọnọkọta nachitekwazi ọnọkọta ha na-achụ m everywhere to the extent ajicha n'ọgụ aka na-eme ihe along the line ụmụ na m ha ncha niile si na n'ebe nna m si na nganọ ka nganọ oke mụ asịzi instead of m ga-anụ onye ahụ na ọ kara m mana nje tụrụ ime outside along the line mụ na one boy bịa fụzi aka mụ na the boy fụzi anyị bịa na-akpa ọbịa dị ime ka ndị ime the boy bịazi mmanya bịa na be anyị ha nwa ndị be anyị si na ha ma nwụkwa mmanya ahụ n'ikugoro m dị na nna m kere na nna m edosigo onye m ga-anọ bifo nna m anwụ for that reason o nwere onye ọbụla gaji esi m ha ga-anara mmanya n'aka ya. The boy si na ndụkọ ime ọha sị na a ga-ewuru nwa ahụ ndị ime jiri onye nke enyi my dad ya. Nwoke tụbalịa ime wee bịa sị na ọ ga-anụ ya sị na fama nne ya ego. The man wee sịfa na ọ dụkwa ibe ọ sị na ọ bụrụ na ọ mụọ dị nwa ekulu dị nwa kujelu nke papi ya sị na ọ ga-anụ ya na o nwere ife megide ka ọnụ dị. The boy ejekọtazie the boy sị na ọma mmenwuzikwa ya na ndị banye kworozi the boy rafụ m along the line bịa nọrọkwa no before m bịa finish my secondary school bịa dewaye finish my secondary school aka na-ekwu ha onye ọbụla jụrụ esi m asị na nna m anụgokwa dị na nna m sịkwa na nganụ dị aka na-ekwu ha my uncle one of my uncle onye nke dị difference na n'ebiro na village anyị ya nwa na bụ lecturer mbeji kọsara ya si ya lekwa ihe ụmụ na my dad na-ekwu with my step brothers ya nwa sị for that reason ka anyị jewe na human rights na ndị na human rights na afụfụ anyị ha mere mụta na ha nwa ga-akwụrụ m compensation.